Mana maya na nenuwa mo omenjo na njo ya na nenuwa mo omemana maya na ifendi mabalo nwanne mu otebo ye mere ya ifendi njo balo no nejo ye mere ya onye bulogo ya mebe o onye fulogo ya mebe n'ọgadịra nwanwe ụmụnne n'ọgọ na-etiwe ụzọ ya eziokwu n'ọgọ bụ ụzọ mmiri onye fulogo ya mebe ọfụlogo ya mebe ọfụlogo ya mebe n'ọgadịra nwanwe Omemana mayana Omemana mayana Omemana mayana Omemana mayana Onye fogo ya mebe Omemana mayana Nogo adira nwanwo Omemana mayana Amayana Omemana mayana Nenuwa mo Zale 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 Ije onye fulogo ya mebe onye fulogo ya mebe ọkwa Chukwu na-akwụ ụgwọ ọgọ ya onye na-eme ọgọ ya elekwala onye mere ọgọ ka onye ya ekene n'ọgọ bụ Chukwu na-agọzi Chukwu na-azọ ọgọ ya ọkwa Chukwu na-azọ ọgọ ya o nwere ka ọgọ si eme o nwere ka ọgọ si eme ọgọ dị anwụ anwụ ọgọ ka chi nji azọ mmadụ ọkwa Chukwu na-akwụ ụgwọ ọgọ ya ilebe onye imelu ọgọ ka onye ya ekene mara na ị gaghị emesikwa ọgọ ọcha ọgọ agaghị egasịrị ụwa ya zele zele o nwere akụkọ nyakọliyi ka ibu ka ọgọ si eme akụkọ maka onye mechi onye mechi nwere ego oyibo na onye mechi nwere ya onye mechi adịghị eli so naanị ya onye mechi na-eme ọgọ ya achụọ maazị n'ụgwọ akwụkwọ onye mechi na-akwụrụ ụgwọ akwụkwọ onye ụwa na-atụ n'ọnụ ya na onye mechi nọ na-enyere ofe aka ifugo ọnụ ka ọgọ si adị ọgọ na-edozi obi ọgọ na-etiwe ụzọ ya ọgọ bụ ụzọ mmiri ọgọ adịrị echi echi o nwere ofu nwoke a na-akpọ mmadụ abụchi mmadụ abụchi enweghị ego oyibo oru n'ofu ụbọchị ọ chọta onye mechi onye mechi biko achọrọ m ka inyelu maka achọrọ m ije obodo oyibo mana mejiri okwe ego oyibo
onye mechi biko gbanye m mbibi na mụ ya eziga na mụọ nnọsi obodo oyibo nata na mụ ya kwụgo ụgwọ tupu m ewerezi ya na mụọ onye mechi welekọta anya kpọ mmadụ abụchi m ga-ezigaga obodo oyibo ọ bụ na iru obodo oyibo mmadụ abụchi chukwu ya gozi gị o nwere ofe ife m chọrọ ịgwa ya chukwu gozie gị yo elozola mụọ mmadụ abụchi wee kwelu onye mechi wee mebele ya akwụkwọ emesịa nwata bụchi jebe obodo oyibo kweluo n'obodo oyibo o wee baba mbọ nwanne m ifugo ka ọgọ nsi adị enwere ike onye mere ọgọ emela onye ọzọ ọgọ ọ bụluo ka ọgọ nsi adị mmadụ abụchi jele obodo oyibo ife wee gazi beli ya o wee kpolofu onye wee kpogote wekọle ya akụkọ maka onye mechi n'ọbụ onye mechi bụ ya nyere ya ga ọ bụ ya mere ya akwụkwọ n'ọbụ onye mechi bụ gị ya ụtụtụ n'efifie n'abalị onye mechi nọ n'ana na-ekpelu chukwu na-ayọba olisa lekwa ndị mmele ọgọ ya olisa gozie n'ụfa ka falote mbụ ọ dịlị njem ma ya dịlị onye mpi n'ugonu ifugonu ka ụwa si adị ọgọ na-edozi obi ije ije ụwa na-eme ntụgharị elu ụwa nọ na-eme ntụgharị ụwa na-eme ntụgharị ya ka eji eme ọgọnụ onwego onye mechi mesili nwebezie nsogbu ego oyibo wee gbabali ya ọsọ onye mechi mesili jebe na banki were okwu na o ji aka jebalụ ndị banki mbibi nye ya kwụfa o tinyekwala ego ọ natalụ ndị banki na biznes ya emesili ịgafu na o rue n'ofu ụbọchị ndị banki abịa wee kpọọ onye mechi oge akara erugo ego yi gbara anyị na mbibi ọkwa ya ka anyị bịala iwezi onye mechi wee kwaba lili ị ga-akwụsịgo ndị banki gwaba onye mechi ịma na mgbele si n'ụka gbara akpa ụmụnne m na-eji isi ekwu ya ọ bụ na ego adịla ozi onye mechi biko tinye ya akwụkwọ ụlọ gị n'ọbụ ife ịkpala kpanụ onye mechi banyezi ụlọ ya jiri akwụkwọ ụlọ ya wee tinye ndị banki ya ndị banki achọba onye yi ego na onye mechi o nwere ofu nwoke na mmesiri nchekwu ka ọ bịa n'ugolu ụlọ ya nwoke wee chụbesa akwụkwọ ya n'ụlọ nji ekpola akwụkwọ wee kponye nwoke
nwoke na-ebe akwụkwọ wefụzi afọ onye na-echi yo nwoke wetie ka kpọtụgodili ya onye na-akpọ onye mechi agụlụ onye mechi kpọbazie onye mechi wee lute nwoke nchọrọ ịgụ n'onwe chụba onye mechi ịmara onye na-akpọ mmadụ abụchi onye mechi wee gbaba alele na mmadụ abụchi na ya ya aka ọkamaka onye na-eme ọgọ na-edozi obi ọkamaka ije ọkamaka gome mma na mma ya na solo gome mma na mma ya na n'elu ụwa mo ọgọdị mma n'elu ụwa ọkamaka ụmụnne m n'ọgọ na-edozi obi yo ọkamaka ofuru ogo ya mmebenu ọkamaka elekwala onye mere ọgọ ka onye ya ekene ọkamaka onye furu ọgọ ya mmebe ọgọ bụ ụzọ mmiri n'elu ụwa ọgọ na-eti ụzọ ọkamaka ọgọ bụ chukwu na-akwụ ụgwọ ọgọ ka ịmali ọkamaka onye na-eme ọgọ ya lọta echi ọkamaka ife dị mma gbanalụ na-eche onye mmeri n'ogo ọkamaka Salam, salam, salam. Ay. Emesili nwanne m ewe kpọba mmadụ abụchi wee buzie igwe akọwabalụ mmadụ abụchi na ọga ya nwelu nsogbu mmadụ abụchi wee tibe kedu ife na-eme asị na ndị baka ewekwu n'ọgụ ya ọga ya bụzi onye na-echi ya mmadụ abụchi wee tie kwesị ka enye ya kad nọmba ego na ọbụla oji nye ya kwunye ya emesịrị nwanne m mmadụ abụchi wee kwunyebe ego ọ bụrụ mmaji kwulu mmaji onye mechi nwunye ebe ọgọ na-edozi obi nwanne m ọgọ bụ ụzọ mmiri ọgọ dịrị nwa ọ bụla ọgọ ya mebe ọkamaka ọkamaka maka ndị na-eme ọgọ ya ọkamaka onye na-eme ọgọ n'elu ụwa ya lọta echi ọkamaka ọgọ n'ọbụ ụzọ mmiri ọkamaka ọkpachukwu kele ụwa ya na-ekwu ụgbọ ọgọ ya ọkamaka onye fụrụ ọgọ ya mebe ọkamaka elekwala onye ime n'ọgọ ka onye ya ekele ọkamaka nwanne m niile eme ọgọ ọkamaka cheta na ọgwụ onye sakere ugwe ga-akwụ n'ụgwọ ọgọ ka ịmali ọkamaka nwanne m ọfụrụ ọgọ ya mebe ọkamaka gome mma na mma ya na sele sele gome mma na mma ya na sele sele gome mma na mma ya na ije gome mma na mma ya na gome mma na mma ya na n'elu ụwa mo Give it to
ọkwa mgbe nwa pụtara ụwa tolu ife ji ego eme ya gbaba mbọ wee chụba ego nụ ya bụ na nwa na-edozi obi nwa na-edozi obi yo makọna nwa na-edozi obi yo nwa na-edozi obi yo makọna nwa na-edozi obi yo abụrụ onye na-ego n'elu ụwa ụmụnne m ka mụ na-ajụ amụrụ onye na-ego n'elu ụwa ụmụnne m ka mụ na-ajụ amụrụ onye na-ego n'elu ụwa ụmụnne m ka mụ na-ajụ ọkwa mgbe nwa pụtara ụwa tolife jege eme na ọgbaba mbọ wee chụba ego ọ bụ ya ka mụ ji ayọchi m ana m ayọchi ma maka ọ bụ nwa na-edozi n'obi yo maka na ọ bụ nwa na-edozi obi enyere onye ya nye m n'ụwa Chukwu enyela mmadụ nye m enyere onye ya nye m n'ụwa Chukwu enyela mmadụ nye m maka na inye mmadụ nye m eziokwu na oyeli ya Chukwu enyekwala ka nye mmadụ maka na ọ na-eme m chizọ nke bụ oke mụ nye n'ome ya nụ Olisa ya ka mụ ji ayọ anwụ akọla m n'ụwa ụmụnne m ya ka mụ na maka na mgbe nwa pụtalụ tolife jege eme na ọgbaba mbọ wee chụba ego ya bụ na ọ bụ nwa na-edozi n'obi nwa na-edozi obi yo nwa akọla m nwa na-edozi obi yo ọ bụ nwa na-edozi obi asị m nwa na-edozi obi yo ụmụnne m ọkwa nwa na-edozi obi ọkwa na nwa na-edozi obi anwụ akọla m n'ụwa nwanne m nwa na-edozi obi yo makọna nwa na-edozi obi yo Chukwu Olisa gị ka mụ na ya Olisa enyela mmadụ nye m o nwere ka ị chọrọ inye m nyeze m n'aka ife onye ọbụla ji ayọ maka nwa ụmụ na ọ bụ nwa na-edozi n'obi ndị na-edozi obi ka mụ cheje eziokwu n'afọ bụ nwa ọ bụ nwa na-edozi n'obi yo ya ka mụ ji ayọ ma nwa akọla m prezidenti n'ọkwa nwa senate prezidenti n'ọkwa nwa ndị doziri obi ka mụ chejenu ọ bụ fa lesila anya chụba ma nwa akọla m ọkwa ha ka mụ lesila anya kwe na ayọba Chukwu Olisa ma nwa akọkwala m maka na ọ bụ nwa na-edozi n'obi o okwu uche ka mụ na-ejenu egede mụ ka mụ bụ palie ka mụ je kelee ndị doziri obi na ha maka na ọ bụ ife ha melụ ka m ji ayọ Chukwu ma nwa akọla m n'elu ụwa m na ọ bụ nwa na-edozi n'obi yo ekene gị Ajifu Chukwu na-edurube eze ọkpọkọ na Anambra abada na China Ogbuefi one of Anambra
nwoke ọma ihe ojiji dị ebube odogwu ọgwụ ihe oji aka eze bamuru dike Ivo local gọọmenti n'Ebonyi steeti ebe afụ ka odogwu si bi ụwa Ajifu Chukwu na-edurube abada baba na China o sikwa China wee nata o wee nutozi na coronavirus n'otiga Ebonyi kpaghịlị no mere agụrụ wee dizie n'Ebonyi abada wetibe wee bebe n'Ebonyi steeti atabugo onwe ya n'afụfụ o ji mezie rice import mekọkwa bisi import wee bulu ya lọta n'obodo Igbo ọ gabakwara village by village keboye Ebonyi steeti niile ofu onye ofu akpa rice ofu onye ofu akpa beans onye onyere onye ya ego machi akpa unu makwa na ọ bụrụ mgbe gboo ọ na-abụ onye mebe mkpaji n'aka eze ejibe ya omezuwo abada n'imezugo n'okorobịa inyere Ebonyi steeti nri mgbe ọ na-agụfa Ebonyi niile na-ekpelu gị ekpele okenye ma nwata na fa na-ekpe asị aga mụ n'iru bụrụ nke gị maka na nwa gị ka na-edozikwa obi ọgwụ ife mere abada ya ka mụ ji ayọ n'uchi m ma nwa akọla m n'elu ụwa maka na ọ bụ nwa na-edozi obi idoziri obi Ebonyi ọ sịkwa m kelele ya ezigbo ọyị ya onye na-eme ka o si emekọ na ọyị ya ekele m Jeffrey Ekpo ọgọnwe Ekpo oge osisi chelugo chegbe n'obodo Malaysia oke osisi n'ibudu akọ mmiri ijekwara Indonesia chekwa ugo chegbe nwa na-ebulu obodo efi eziokwu na idozili obi nna gị ndị ilo wee gbaba kilikili mana ọ amalịghị na ọ bụ gị bụ Akwatunsiko maka akwatụlụ mbe tụrụ okpokolo Jeff ni bụ Akwatunsiko ọgọnwe Ekpo oke osisi chelugo chegbe nwanne mmadụ bịa n'olu mmadụ abago nwanne mmadụ bịa fụ manyanụ ife imelu ka mụ ji ayọ Chukwu na nwa akọla m n'elu ụwa unu tuwelu m Akwatunsiko tuwelu m Akwatunsiko akwatụlụ mbe ọ tụrụ okpokolo Ifu Jeff Ekpo oke osisi chelugo chegbe
isokwa na ndị ndozi ilobi nnafa okwekene ka m kweje isi n'isi rapapụ n'ọnụnụ eziokwu mmadụ kakwa ibi ya eburu megide ebe amụsụ High Chief Dr. Ndubisi Ogbonni ya ofu nwa na China amụsụ ya bụ ebe amụlụ odogwu ihe oji aka eze bụ ebe o si bi ụwa Ivo local gọọmenti n'Ebonyi steeti ebe afọ ka amụlụ dike na mba nwanne m mbọsị afọ ka amụlụ ibi ya mana dịka amụlụ n'obodo nwanne m eziokwu ofu ya ka ibi ya ọ nọ n'okigwe wee gbaba mbọ ọgbakọta mbọ jebe Lagos steeti ebe ahụ ka ọ nọ vụba ego ya bụla akpa ya jebe obodo China ego ya wee mee nkali ya ka m ji jibe ya ọ natalụ dike mma izizi na China niile ọ natalụ dike mma na China welu ya lọta Ebonyi steeti ọ bịara Ivo local gọọmenti were ọbịa niile dị n'aka eze sụchasịa ebe na-ada tenten kobo mesịa wee daba na milimili o doziri ọbịa ka eze anyị fụ ya ọkwa ife omele ka m ji ọbachi m si ya ma nwa akọkwala m maka ọ bụ mmanụ na-edozi n'obi o mele ndị ilo wee gbaba giligidi wechụba Ndubisi ka fagbuo eziokwu n'ụlọ makwa na ma n'onye oriri adịghị anwụ ọsọ nsọ ka onye si eme ọgọ ka chi si azọ ya ndị pesti onye ọma ọ natalụ dike mma na China nwa dozili obi nne ya egede mụ ka mụ gweje eziokwu n'okwu ụdịda nwụrụ oke nsịkọ ọkwa dike ka mụ na-achọ chọgide dike nweta ya na mmegbu obonye ka mụ cheje Ajifu Samuel Gabriel Ote Dangati na Malaysia ụmụnne m ka mụ na-ajụọ onye ofukwọ na-azakwa agụlụ onye ụbịam ọ na-azọ m ọkachie a na-echu ofeke Dangati o jelu Malaysia gbaberi wagwagwu ụlọ eze n'Igbo na Malaysia ọ bụ ka ejichi ibe ya Dangati na Malaysia obele nwa na-emesibi ike onye ọma n'isokwasibe o bukwala akpa ya jebe obodo Toki ebe afụ ka ọ nọ mebe kwọgọ ndị Toki chibekwa ya Dangati ezumigbo na Dangati
dangati dangati ezumigbo na tọki dangati dangati akụmbara rekene yi dangati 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 ọ sị mụ kelee ezi nwanne ya maka na obodo ozi akụ kpalakụ nwanne m dangati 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 ekele gị John Gabriel Ote dangati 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 akụọra ndị Igbo niile dangati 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 nwalufu akụ alachaba aka dangati dangati akụmbara rekene yi dangati osi mụ kene yi dangati na gị bụ ezi nwanne dangati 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 ụmụ na-etu elu m ya dangati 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 asụnụ kpọwa alụ m ya dangati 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 ajifu Gabriel dangati Samelu na ibu nnukwu mmanwụ dangati dangati na Malaysia niile dangati a na-echi ofeke dangati dangati onye ofufe na-azakwa akwụrụ dangati adịghị echi ofeke dangati dangati onye zuru keme na-aza dangati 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 ekele gị okogo m ajifu Chukwu na-edu ọbasi origo bugbu m Igbo na Lagos steeti nwa mere obi na ya dị mma ọkwa gị ka nna gị ji nwa nwere okọkwa ka m bịa fụ mmanya nwanne mmadụ na olu mmadụ abago iso na ndị ndoziri obi na ha oge ụdịda nwere oke nsịkọ ajifu Felix Onoridika mamụrụ na Amaka na-afa nwere nnukwu mmadụ mamụrụ na mma n'aka eze niile nwoke nwere obi umeala na nwa obi salịsalị ọgaranya na-eri ego ya na-enwe sanwule ị chọrọ ịga okiki maọbụ ọtanetọ chọba Felix Onoridika na Last Gate Mbugobosi ọkwa ya bụ sofu onye nnere kiki wit garanti ọkwa ya bụ sofu onye nnere ọtanetọ wit garanti Felix Onoridika olumekeneyi nwanne mmadụ n'olu mmadụ agbagokwa ife melu ka mụ ji ayọchi m anwụ akọla m n'elu ụwa ọ sị mụ kelee lọlọ ya maka na ochozi akụbalakụ nwanne m ajifu Mrs. Amaka Felix Onoridika Amaka fashion and designer ị chọrọ imecha dedication bọba Amaka fashion and designer ị chọrọ ịgba nkwụ bọba Amaka fashion and designer ifo na-eme ka ejiji ebe ya maka na ọ bụ nwaanyị mgbasiri ike o so na nwaanyị na-eme ka nwoke eziokwu na ọ na-emezi ike ya ka ya iji tụ ya Iron Lady woman ọgwụ ife na-eme n'ogidi ka mụ ji ayọma nwa akọla m nwoke akọla m n'elu ụwa ma nwaanyị akọkwala m na ha niile na-edozi obi maka na ọ bụ nwa na-edozikwa obi nwa na-edozi obi nwa na-edozi obi nwa na-edozi obi nwa na-edozi obi
ifengelege no yegonu anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego ifengelege yesiane nuwanu onweli faye miyozonu kamo yesibezikenu umune momebesesanu yabona kogabago ifengelege no anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego umune mifegesiane nuwanu unu kwelu n'oyegonu maka na ọ bụ na ikwelu n'oyelegenu kesolu welachabapiom ifengelege anyị kwetelu n'oyegonu anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego anyị kwetalu n'oyego ifengelege yegonu anyị kwetalu n'oyego ifengelege anyị kwetalu n'oyego unu kwetelu n'oyego anyị kwetalu n'oyego ifengelege n'oyelegenu anyị kwetalu n'oyego ifengelege n'oyeleye kama yesikelu mbebesesanu anyị kwetalu n'oyego abunakwa yabago anyị kwetalu n'oyego ifengelege anyị kwetalu umunne munenu wobarora nine anyị kwetalu n'oyego ifengelege n'oyeleye anyị kwetalu n'oyego obidozienu ọgbaba ndị lọghali ụfọdụ gara akwụkwọ asịlị mana fakụsizi asịlị nwanne m n'ife yeleye n'oyego ife yeleye yeleye n'ụhọ ọ na-abụghesịa onwekwa gị faye mmiri ọzọ kama oyesi ike n'ụwa nsesa akọghị emebezinu ife mmebali nsesa ọsọbali ibe ya nwanne m ya bụ na akụ ya bago egwu mmelu nsesa ya bụ na egwu afọ abago ife yeleye n'oyeleyenu ife yeleye n'oyeleye ụmụnne m n'ukwetalu n'oyego ụwasị m n'okwetalu n'oyego ọ bụ na ikwetalu n'oyego gị galachapịa m ife yeleye n'oyeleyenu ife yeleye n'oyeleye nwanne m ọ na-abụ esibe ite echebe ite oghie elibe ife obodo enwebe amụle alachaba aka ya bụ na ite ghele eghego nkwa ife yeleghenu n'ụwa ụmụnne m n'oyigo onweghị ife ya mmiri ọzọ ebidolu megbunu ndị asili dibe mana nke bụ chukwu ka mma
ife chukwu mmanụ ya emelili ife chukwu amaghị na ọ gaghị eme chukwu si na egwu m yeghenu ụmụnne m gbuo n'ife mbalaba egwu m n'oyego nnu onye chukwu telu mmanụ kpeze m ife onye ilo ya ndị ya onye chukwu telu mmanụ onwere ife onye ilo ya ndị ya onye chukwu nyela ka m n'ilu ụmụnne m onwe ife onye ilo ya eme ife nyele ya ego ife n'ogheleghenu n'oghego ikwelu mikwe gị n'oghego ife nyele ego anyị kwetelu n'oghego ikwetesie n'ogheleghenu ụmụnne m biko n'ụlọ lachaba bịa ife nyele ego anyị kwetalụ n'oghego anyị kwetalụ n'oghego ụmụnne m unu kwetelu n'oghego anyị kwetalụ n'oghego anyị kwetalụ n'oghego mebulegwu m ka mụ kelu chukwu emekodu mejenu onye chukwu melu mmanụ ife ya n'ogheleghenu chukwu emekodu mejenu olụmụnnazi ekeneyi onye chukwu tele mmanụ ụmụnne m n'onweghị ife onye ilo ya ọ na-abụ nwata pago ka ibi ya nụ ụmụnne m obodo tibe ọtụtụ ọsịba n'ọkpali ya n'ajọ fịa ndị ziogwu bilie jezie n'ụmụlọ akụkụ ọcha wejebezie n'iru ọbara ọba chukwu emekodu meje chukwu emekodu meje n'ọbụghị bụ ọkụkụ agbajie gị ukwu na-eke gbajie gị ukwu n'orienu aka ka m gbajili gị n'afọ suje gị olu na nkwọnụ ndị ziokwu gbaka ka ọnụnụ eghela ọkụkụ ọcha wee kwuo chukwu emekodu mejenu n'afọ nyelu ya ụbọchị saa nọ ya nwụ chukwu emeka wee nọsi ụbọchị saa wee nọkwa ụbọchị satọ ọ nọsizili ụbọchị satọ osie ụbọchị itoolu ọ nọsizili ụbọchị itoolunu wee nọbazie n'ụbọchị ilinu ndị ziogwu wee kube ekwenu olu obodo wee toboto fọwekpolu polisi bịanụ si na fọ ya ejide chukwu emekodu mejenu aka m na-ajụnụ ajụjụ m na-ajụ ndị ziogwu onye unu tụrụ na gbara abalị egbughị ihe egbu macha ọ bụzi polisi ya egbu ya sele onye chukwu telu mmanụ onweghị ife onye ilo ya eme ya nụ chukwu emekodu meje egonu ụmụnne m ọbụ na ikweta n'oyele yenu isolo rarachaba pịọ aka nnọkwa ndị asili dibe mkpunu ọ na-ebu onye ọrịa gba nnoche ọpịa onye ọrịa nnoche onye ya wewe gbala ọsọ chukwu emeka na mụ na-eche yinu deze n'ubulu ya nnoche ụbịa m mụ wee gbala ọsọ ka m nwee ike wee bụrụ erigbo agwụ chukwu emeka m na-eche ụmụnne m ife nyeleghenu n'oyeleghenu ikweta n'oyeleghenu isolo obodo ribe ife solo obodo lachabaka ife nyeleghenu ikweta n'oyegonu anyị kwetalụ n'oghego anyị kwetalụ n'oghego anyị kwetalụ n'oghego anyị kwetalụ n'oghego anyị
anyị kwetalụ n'onyego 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 ekele gị High Chief Nnoka Agbeze bụ dikenu nnukwu mmanwụ n'iso sibe kọpụta ndị Igbo niile nna na Kashef ọkwa gị bụ ofu onye ma bụrụ onye izizi nnere Kashef with guarantee mbuko bosi ka isi eje kọpụta ndị Igbo niile ọ na-abụrụ ebe ife ọ na-eme na Disemba o mee rice import ọ na-emekwa beans import okebe ya na kọstọma ya ofu onye ofu akpa rice ofu onye ofu akpa beans onye kwago nwunye ya ọkụkụ tomato ya esi ya n'ọkụ Nnoka Agbeze n'ibu dike ọkwakamụ biko nụ na mekene asị m ndị lọgbazila n'okilikili ọkwelu n'ogeleghenu ojule mọgọ nke izizi n'ihe oji akeze ka iso sibenu ilesila onye ụlọ n'ala mmiri kwekutu ụlọ welu watụsịa ịlụsi ụlọ chili igodo chinye dịka mụ ji tụọ ogojule mọgọ ihe oji ọbụlọ n'ịbalụ ha mmiri ịgbapụlu popu n'obi nna iyo nnọgọ n'ihe akụkọ abago ekobụlọ ji kpakakọnụ Agbeze niile kpakpakọrọ aka ọnụnụ kwechube gị ọka ome echiche chili gị bụ ọka ome abịa na mkpọrọ ọkwa gị ka eji mara Agbeze ịrụrụ Agbeze street na mkpọrọ Kosia esteti nwanne m kwekwala interlock wee machie ya takwa wetere street light sa ya Nnoka Agbeze anyị kwetalụ n'onyego anyị kwetalụ n'onyego anyị kwetalụ n'onyego onye kweghị ya ekwele nunu anyị kwetalụ n'onyego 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 anyị kwetalụ n'onyego
unafuga ije n'ụwa ọ sị na chi ya ga unafuga ije n'ụwa ọ sị na chi kwa ga ije n'ụwa sị na chi ma dị mma ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya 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 ije n'ụwa sị na chi ma dị mma ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya unafuga ije n'ụwa nwanne m ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye chi si nọ ya dị ya dị ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ụwa si na chi maga Chukwu gwala anyị n'ụwa na tupu okebe mmadụ ụmụnne n'oke gị ifo ya bụọ ya bụ na akala onye bụ Chukwu ji ya akala aka mmadụ na ọ bụ Chukwu ji ya onye Chukwu ngọzili n'ụwa mụọ nwanne na onweghị ife onye ilo ya eme ya ụwa n'osi na chi wedịla ya na mma onye nọ n'ụwa ya yọba n'Chukwu onye nọ n'ụwa ya yọba n'Chukwu ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ụfọdụ ejego be dibịa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya wee gwọba ọgwụ wee yọba dibịa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ka ha fụ n'akala akawa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya nwanne m n'akala m bụ Chukwu ji ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya masịrị Chukwu onye nye m ya ije enu n'ụwa ụwa n'ọbụ n'osi na Chukwu chi nwe aga ya enu ụwa n'osi na Chukwu aga ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa ụwa si n'ọbụ na Chukwu Chukwu aga nwe ya ije ụmụnne ka anyị nwelu ndidi ya ndidi ya bụ ọgwụ ụwa ya gbazi n'ụwa kọtị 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 ka anyị banụ tata olu echi ka anyị nwụọ onweghị olu ọbara do ụmụnne ka anyị chela oge Chukwu ifesi chi n'ọzi onye ga-abụkọ ya abụọ ifesi chi n'onye ga-abụkọ ya abụọ ifechi gwara ụmụnne n'ụwa ya ka m ga-abụọ nwanne m unu achụzi nna m na ka nne eme n'ọdị Chukwu n'aka ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ụwa chi na chi maka unafuga ije n'ụwa unafuga ije n'ụwa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa dị Olisa n'aka ije n'ụwa n'ọbụ chi nwe ya ụwa si na chi maga ebidola m iti egwu ndị mmadụ kwụbasịrị ya ụfọdụ wee kwu n'egwu onye ọzọ ka njelu tibe ebe ụfọdụ sịrị ọ bụ nne m tiri egwu ụfọdụ na-ajụ ọ bụ nna m tiri egwu ụmụnne m nne n'ụwa bụ chi nwe ya nke mmanya ya ka m na-eme ife mụ na-emene n'ụwa n'ọdị Chukwu n'aka egwu m na-eti n'ọbọ nataluchio enu ụwa n'ọbụ Chukwu nwe ya enu ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa si n'akala aka akala bụ Chukwu nwe ya ije oya oya onye na ihe emeghị ife nwanne na ihe egbughị egbu na ihe analị ya akala aka gị
oyi na ịga ya bụ mmadụ ọzọ nwanne jụkele onwe ya ajụjụ onye na-abala gị fe nwa ọ bụ ya bụ chi nkele gị enu ụwa n'ọdị Chukwu n'aka onye Chukwu ya gozi n'elu ụwa ka ọ ya gozi onye Chukwu chetalụ n'elu ụwa eziokwu ije awele bụ ya bụ nke ya onweghị ife mmadụ ya eme gị akala ka ụwa n'ọdị Chukwu n'aka onweghị ife onye ilo ya eme m akala ka m n'ọdị Chukwu n'aka ife onye ilo na-eme n'ọbụ na nkịtị ka ịmale okwu ọnụ onye ilo na-ekwu n'ọbụ na nkịtị onweghị ife onye ilo ya eme anyị ihe unu afụ gị ije n'ụwa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya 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 akala aka n'ọbụ Olisa nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye onyere nke ya nwanne ya nwụleba ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye onyere nke ya nwanne ma ọ lachaba ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije onwelu ndị Chukwu nyela akala aka si na chiwegazibelụfa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ka ịmale ekene gị Chifu Chinasa Igwe ọkpata ozuwo ọra nke mbụ aka eze ka ya isi bili ndị a bụ ndị kpasili ego oyibo eze wele echichi wee gwa ya ka ije n'ụwa si n'aka alaka onye agwalụ n'enu ụwa na Chinasa Igwe ga-emecha bụrụ mmadụ eziokwu na ọya si n'ọbụ asị ya maka na elu ụwa n'ọbụ chi nwe ya eziokwu na mbọ na-agaghalị ụmụnne n'obodo na-amụ ya amụọ eziokwu na mbọ nọ nkịtị eziokwu n'obodo na-amụ ya amụọ ifesi si na onye ga-abụkọ ya bụọ ife nji si n'ụwa n'ọdị Chukwu n'aka ụwa si na Chimaka egwu mụ ka m mgbe eje ka mụ jebe na Meke ekene gị Chifu Azaya Sunday Obasi ezigbo nwokolo Obasi okwu ntịtali ibe na Meke itego m Igbo na Malaysia ọbagidego mbọ mesia wee mmaba kọndọktọ magide kọndọktọ ego ekweghị abịa ojebe obodo Imo steeti ye nwanne m ojebe zobafia ji yo ozigidego ego ekweghị abịa okpukpoku ya bụrụ Malaysia ojelu Malaysia nwanne m ewele egbe gbasu ego bịazie ka ọ gba ọsọ Azaya setịrị aka tụọ ọlụ nye egonu kwego ya bilio ife ọgwala ego ka ego na-eme obele nwa mesịrị weta Malaysia Estate n'aka eze be anyị ebe anyị na-eje nwa nwulio eziokwu na Meke nwelu mmadụ oji visa mogo melu n'ụmụọ oji moto mogo melu n'ụmụọ
ji motosaịkụl eme ọgọ ma elu mụọ na-eme nwata ka emeli ibi ya ọchịju ya ọnụnụ onye ọma na m ekene yi mana mgbaza ya nọ nkịtị ụfọdụ na-achịlị gbaza ya na-agaghalị ụfọdụ na-enwe anwụlị onye chi ga-emele ebele n'elu ụwa ebele bụ nke ya akala aka onye ọ gaghị eju n'eju ije n'ụwa nwanne m ọ dị Chukwu n'aka ije n'ụwa nwanne m ọ dị Chukwu n'aka ije n'ụwa nwanne m ọ dị Chukwu n'aka ije n'ụwa si na chimadị mma ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa si n'akalaka agbaka m mbọ nwanne m n'ọbụ ego fe agbaka m mbọ nwanne m n'ọbụ ego nliyo ọ bụ si ịgba mbọ ka eji enwe ego ka mmali ọ bụ na ọ bụ si ịgba mbọ eji enwe ego ọkwa ndị webibaro ga-akasị iwe enwebe ego nụ mana enu ụwa n'ọbụ Chukwu nwe ya ya ka mụ ji aya Olisa ebe ọ bụ na enu ụwa dị ya n'aka Olisa biko mmelu m ebe onye ọnụ jelu gwa nne m na onye mụrụ onye na-eti egwu eziokwu n'ọba aka nwa Olisa ya ka m ji ayọ ị ga-ekwesị ka ya ịgbala aka Chukwu Olisa gozie n'akala aka m gozie ka ibe m nụ biko nụ gozie ndị na-eti egwu Olisa ya ka m ji ayọ ebe ọ bụ n'elu ụwa na ọ dị gị n'aka Papa Olisa lote m ije unafuga ije n'ụwa unafuga ije n'ụwa ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa si n'akalaka onye Chukwu nyele ya yọlịba onye nyelu ya lachabanụ ije n'ụwa si n'akalaka ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Olisa ka ọ dị n'aka ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye Chukwu nyelu ya yọlịba ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye Chukwu nyelu ya biko lichaba ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya onye Chukwu nyelu onwe ife onye ilo ya emi ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọdị Chukwu n'aka ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọdị chi mụ n'aka ka ị ije mara n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa n'ọbụ Chukwu nwe ya ije n'ụwa